borders of Muchedu. Chedu ndaje ni mele mawuma chedu. Mo wanye kanyi beje mwele mo kanja wana borders of chedu anyi chaya gukegu. Makana obu chedu bu dimbeti no huegu. Iguzunegu makana egu etosirogi ibe wana borders of ọnwa n'ala gị meje ebili ma ọkwanye kenji bejela gị ka mmara bụ na-azụ agha obebute kolaki bụ ya sọnde ma ọkwanye kenji bejela gị ka mmara bụ na-azụ agha okpolule sikpe mụ ka mụcha nwunye mekana ayechi edu na bodezọba ọkwa mpọdara amụ Wanda matone soni bebe mewelimu. Wanda matone soni bebe mewelimu. Atunya na wakwa babalije mule ongem. Eba uga baza kaibu je mule mozi egu. Mbadiko joto aga baizobo bomo na chuma ganja malibaba. Mbenyo tomo borobetie nwobele egwu tikete egwu tomo joto aga baizo ba nwe kpolu no ha babo Sunday unu mane gbalo joto jibe meli egwu no joto ha no ozia ugbe egbu ge mule ma amala bese uru onye oja kpolu bu chamba warize nwoba Jabolo mo chamba wariza hoba Mbadike chamba wane sinkoto Chamba nem nolo muna mau Kezi maka udehwe butiki wanem arobe nago Butiki udehwe mo ikachili sutu bachiamu Udehwe wanem Udehwe mihu na wana korozi Sunday Udehwe wanem nolo muna mau Hama ebanyi wesile ndi senior Eze luo wai kerigwo Wane meze luo wai kerigwo ena nuwonu barista hanne Wai kerigwo emi hu eze luo wane mmawa hago no nya ya gozi hanne ya bo hwane ga eze luo wai kerigwo One me manalo, chando one me ibai ne mi wana da hazi wana ya. Apalekene kuwan he was one hadra one aro. Obamo kanje rego hotel. Wopale mo wasa wano nyunyi ruwa. Piliwo wasa wobagu no wano nyunyi ruwa. Egwe ino bale bo wasa omo Sunday Akwala mauneti eli. Wasa na moloba arobe na go mauna white. Ibe ki bo basili wako emu odole iwozu opo Sunday Akwala ngwe eguja nde ba hin na ejele turugo na basili wako olu na ma mmo ebe a kalela kale egwu eji na ahwa ogosi na bo si mmo hazabi abia Abo wa kwanza nwannem abo agomolo mauna reita kaije ke na bo Wokezu wa udahwa Sita mone wa udahwa ogebune mundaze ngin oji akwa mogo odogu ochedi kinale bazu ya Okazu wa udahwa Mone wada wa aroben hago enogo hejejo buruda alu iwe guna mamibo kana kowalunu unu na anuzi wonu alasi kemezie wamola ba mmeba anyi nwele ndi senior wana melasi kemezie wana abia mozo ikeni Indonesia onodugo na adidebe ma Kirisane nwo fozo wa na bozo kiri nwanne m Sunday Akwala wagon
okiri paya paya kiri so na-enwe ọfọdụ ọwa na-akpọsọ okiri paya paya okiri nwanne m n'ụlọ ụmụ na mmanwụ a okiri nwanne m n'ụlọ ụmụ na mmanwụ nwa m ụlọọba nge egwu ji balụta ibe gị landlọdụ n'ime Asabado landlọdụ n'obodo odogwu aba mụ na mmanwụ egwu anyị na Ikenna nwachu David nwanne m Ikenna nwanne Sunday otu n'ọkpụlebu n'okpu ya ma ọ na-ahwa n'ije m welude ọ dị ka asị bụba nwanne Sunday nwachu mma ebe anyị nwesịrị ndị sinio Sunday dameji nworalụba nwara maọbụ nwanne m omebi nwanne m mmanwụ na-ahwa Sunday dameji nworalụba omebi nwanne m godie na anya nwara maọbụ nwanne m mma ebe anyị nwechara ndị sinio iwe nji kpọọ nwara maọbụ nwanne m abụ agụmọlụ mmanwụ na-ereite ebe ọgbọgba wee ki nwanne m moje ka o si abịa n'ebe ọgbọgba wee ki nwanne m moje ka o si abịa ediwi n'obe lụọ nna jidowe ediwi nna iru ediwi n'obe lụọ nna jidowe ediwi nna iru nna iru eheni ahwa m dọra ọmaba mma ebe anyị nwesịrị ndị sinio iwe egwu na ama Igbo ka na-akọwa alọghị ndụba eheni ahwa ndụba ahwa na mmanwụ ka anyị jee were egwu nwekene nwandụba alọghị ndụba eheni nwandụba ahwa na mmanwụ nwandụba emiwu omekasị abụ nwa omena bilion alọghị omekasị abụ nwa okpochukwu alọghị nwandụba omena bilion kwange alọghị nwanne m na mma ebe anyị bagburu onwe ya egwu eji na-aba mmanwụ na-ereite ude tihuo okike Sunday nwa m silive abagọmọlụ awa ka na-agba nwanne m Sunday nwọbara nwanne m Sunday nwọbara ayo Sunday nwonyi yọra nwanne m mụla memụlịa na ahụ Sunday nwanne m na-abụgọlụ megede ụbọn arọbi na-agụ ubom daja n'izulu ka ha ma ike jeli mba ovesi dogwu analụgụ nọ ka ije zute Sunday nwanne m eze nnọ onye eze nnọ onye eze nnọ abịala abịala Igbo nnọ abịala abịala Igbo nnọ odogwu jeli mba ovesi onye eze nnọ Joseph ọgwụgwụ ụwa maọbụ agwụ agbado ime olu ụmụ na mmanwụ kata kata ka ewu n'anyụ Joseph maọbụ agwụ agbado jo abịa ma ozo kata kata ka ewu n'anyụ ma ọkụkụ a na-anyụ ka n'elu ụwa bụ na ọba agwụ ekọrọ ka banyụ egwu enyi na nwa ụdanze modi abụ ọgbasili bụ ọmabaka ọ bụ landlọdụ na ya na gwa landlọdụ na Delta ọmaba landlọdụ na-enweli imu Basili ụdanze si mmode bịa Basili ihu niede na be mụ Basili nwanne m n'ụlọ ụmụ na mmanwụ chimda alụ ọmaba eji oboro gị ka ije ke na nwa ụdanze na bụ ndị nwa gbaga emu eweli m na budo nwa gbago nwanne nna luo nyama ya gbala tinwe Igbo mpịawa azụ nna budo nwa gbago daje n'ibi nyala anyị na-ega na akụrụ odogwu maka nna budo nwa gbago amala obi ama na nwa gbago nna budo nwa gbago nna budo nwa gbago ejeje oboro jena o chaba wana we onye dịka o chaba wana we onye dịka o dịka chabara nke moja agwụ dogwuni na Sunday ahwala ahwa agọ chaba gbogolo na hidaligo kpotela anyị iwo na-ehu na ndị ugwu rili nna n'ebe anyị
ocha ba wana we onye dịka na wụzụkwa igi na wana gwe gị na emete mma maka na mma ebe anyị nwesịrị ndị sinio amabụ igi na ebugolu m agada ụbọn arọbi na agụ mmanwụ na-etieli nwayọ egwu anyị na Nnamdị ọba egwu anyị na Nnamdị nwe ọba nne kwe modi abụọ imo Nnamdị Nnamdị nwe ọba dejere gị nyere anyị na inwere 30,000 nwanye Sọnde mbọsị igotele nnego ọkpụkpụ abịala meghe egwu aitisi egwu ihu ugo egwu imesiri nwere 30,000 nwanye Sọnde na onye ọrụ abịala ije ya kpụlile hụ ndụ ka ike na Nnamdị nwe ọba onusu nwake henia wande muponsu amaba nwake abịa m ọzọ ahụsike na azụkwa iwe nje akpọ nwamụlọba nwanne mponsu nwake mmanwụ ebidogo hụ n'egwu obeghara ịchọ okwu ya nwanne amaha na-edu obeghara ịchọ okwu ya nwanne amaha na-edu bụ bankị ka ọ na-alụ n'ebe ijela na mụ n'ihi na onye na-agba akwụ na-akpa n'isi ijele n'ihi na ozu ori na-ezu n'isi ijele n'ihi na obeghara ịchọ okwu ya nwanne amaha na-edu ododihu n'isi ijele ọmaba arọbi na agụ odogwu bankị ka na-alụ ka ike na nwanne amaha na-edu chiedu dọba ehenia ụdọba ọwasa onge nwanne m chiedu dọba odogwu abịa m ozo timiọnụ ga-ebu nna ekwe bụ nekọtali onye ndu na-atụlụ demokrasi simiọnụ ga-ebu nwa m nna ekwe bụ nekọtali onye ndu na-atụlụ oju na mọgọ onge simiọnụ nwa m nnekwe nwanne ekwe na mụlụ uche nwanne m oji mote mama longe abagomolu ubomuka njere gota egwu ma ejega soroku oti egwu ejele mu asoroku jeti egwu ma mu jele maka ngesi nwoji igwe subenye ego ndị banye na nwa igwe bụkwa igwe ka ndị ka mpụta ka njele ndị mmigwe oti egwu igwe nwoji igwe onye aka nọ gbọrọ m ligote n'ibia aibejilar bụ beligoro n'ibi igwe nwoji igwe onye aka nọ dọlụ ma kpate mmịa na ochere m hoji osisi obe nwelite 1000 be m n'aka ọkpọmụ mụọ nna chụma mgbe owu na-agwụla na mbara egwu na mụ ya jee maọbụ agwụ ka ndụlụ ụlọ igwe ọba ga-ele nwa ma ọba anyị jele ekpulewu ndụ ba ha nata abụ agọmọlụ elu a na-agarakwana ya arụ egwu anyị na ohuta masị ọmawe mgbe enwere m ndị be anyị akalụsi haba na asụọ ya nri steven mgbe enwere m okwute ohi m deje n'imela ọhụma na ekpụrụdọbụ akpụ ya Sọnde ọbara tụle dibịa ọmaba ụlọ ụmụ na mmanwụ egwu ubom egba nka anyị na-eti ọ bụrụ na mmadụ na-abụ eme nwanne nneta ya lenye kaja eme nwanne ọ bụrụ na mmadụ na-abụ eme nwanne isi ntekọta ọnụ onye aka ya eme nwanne si nwere malamara n'ụwa dịkwa n'ohu jọrọ njọ ịgba mụ na-achụ dị nwatị nwụ batolosi nwara ma ọ bụ odogwu ana ndị be anyị mịa bụrụ mmadụ na-eme onwe ya abụagọmọlụ ubom olu ụmụ na mmanwụ ndị be anyị ndị ọrụ metiti ndị mụrụ m hiwe wezi na mmarụ na ọ bụrụ na mmadụ na-abụ eme nwanne na nneta ya lenye keje eme nwanne isi ntekọta ọnụ onye keje eme nwanne si wolo gbalamara n'ụwa dịkwa n'ohu njọ njọ wona mechude nwati ube na-agụ agbọ ya na-achịa ayo chudi nwara m ọgbe nwanne m ọkọ si adị ubom ka nje regota
ịgba mụ na John nwaka gbata nwanne Philip nwanne m ịgba anyị na John nwaka gbata nwanne Philip nwanne m John azụgọkwa nne m nne nyako na-ele tata ọmaba John nwanne Philip wenza ka ọ ji aga ka ije kene John nwaka gbata nwanne Obugo nwanne anyị onge mgbadike John nwaka gbata adaja n'isogwu ebili n'isogwu na ndị sinio ndị be anyị na ya bụrụ mmadụ na-eme onwe ya n'ọgwa ha na-eche abụ agọmọlụ ọhụbọ mụ ka njere ọta maka na atibego m egwu na-etiri ndị be oge ebela anyị na ndị obodo ha ka nna akọ udo ji bido ọta nga si na mụ nwa bụ nwanna akụ nne m ụzọ na-echa nga si na mụ nwa bụ nwanna ka nwunye ya mụtara nwa nwoke ọba akpọ Sọnde mbe tieli arụ mịa nwelibe nga si na-agwa dị egwu ma ha ọjọọ ka tie egwu ogwo na-agwa dị egwu ma ọ na-ajụrụ dị egwu ma olihweli nye ka m gwara nwa bụ nwanna ọbara akpụ ndụ bụ ya Sọnde o juru ya avọ mgbadike m ga-esi nwa be nna chalemoji ndụ nchele na mgbe nne m ụzọ na-echa nne m akụ nna ọba nwụrụ ọkụkụ bụ ahụ ya mụ obe welite 2000 be mụ n'aka ọgwakwuru n'ogwo ya kpatalịa ibe nje aja m ga-esi nwa be nna Chiedu nwanne nke mụ Chiedu nwanne nneke nne ka ha gbata akwa n'odogwu na-ebe akpa ogwu na ha ọmaba Chiedu oyila ngasị nwanne m ejeje obodo nke ihe kene Chinwaze nwanne nke mụ Chinwaze kwa na onye etiti Chinwaze onye etiti Chinwaze kwa na onye ekere Chinwaze onye etiti Taribowasi nwanne nke mụ ewere na Sọnde ahwala ahwa agụ ezi maka ngesi maneja nwara m be nwanne m mụ ndị be anyị na-adịwanye n'ohu ọmaba ndị ejeje obodo jee na Chihuoki ka Sọnde nwa m silive abagọmọlụ ụbọmụ ka nje regote nwanne mala abịa m ọzọ nwa ka awanwụ eze bilo nara nwanne m ka awawo nara onge nna akpọ ntamụ nta n'ime gị eme ha bagọmọlụ obere nwekwele ndị eji bebilo maka na etiwego m egwu na-etili ndị be maka na etiwego m egwu na-agụlụ ndị be Ikechu Okoye Ikechu n'ọgbala akụbelise sikwe n'iwe ụgbọ ọgụlụ nwa m uche Ejike nwanne m abịa modo nwachụ mgbọgwụ onge Ejike nwanne m na-abịa mozo nwachụ mgbọgwụ ọmaba nwanne Monde ndị be anyị na iwe ezu a na-ajọrọkwana ya arụ ka ezi maka ụdị gbọghọla emutuso ohu na mmụcha na-adịwanye nnohu ndị be anyị na-ebugolu m agada ụbọ mụ na-achị mụ ma ọ bụ udo ya dị ego etiwe tilawa ka ọ bụ n'obere mgbu ajụrụ m ọ bụ udo ya dị ego etiwe tilawa ka ọ bụ n'obodo mgbu ị na-anatụ ụjọ jiri gị onye nka n'aka ị na-ana nne mụrụ nwa na-agwa agwa nwa nwande m onye dị ka nwa ma gwatụ ma ndị zu abụọla ya ụlọ anwụ onwere ọma ha gbọghachie iwe ogwu na-eme m Igbo ka na-agwa abagọmọlụ hụbanwụ ka njere ghọta ọ bụ egwu anyị na-ada na nwanne gbagọ ọnwa na-etilọra nwanne gbagọ dani nwanne m dani kwanụ ọmọ kachie
kaibe kene dani wana he bahagong dano mo kachie Demi sudu milanam hohanam Demi sudu milanam hohanam Demi sudu milina bego moson Demi sudu milina bego moson makana mweba nyi wasile ndi sino Amabo dibo maze wana jibonu ne hulora Amabo dibo maze wana jibonu ne hulora Amabo dibo na jibonu ne hulora Ewu ikloga mihu wahanda mudajani vimalanye ndi egu Makanele sile weli bobongo bokwa na barakwaji Amabo dibo msonde akwala wa agong Iwe kuna memibo kana kawalunu Ima badara mo bewanam na badang wora mo bewanam Oweli mbosi nwunye mu ya laru Nyeka nji bedevi mo ne chado City Hospital nyeka mo bale kanzo tando Seja ale mo nyadiko hutu de kwa malo zablo do bia sonde mpolo nang Me mwa badora mo bia bada ezega bado kwa nagom No da milionu no wa ya hugya no wa melieti hajarang Wana mo tuje huga za bada cha etikegu Tuje huanda mo sonde wala wahagong Iwa na mi vewe kwani hiwe wana Bono yonga neta halukolo yonga chihu abia mozom Ena loche mwana wana Iwa bale kaiga neniru Simon mblada abia mozo hegu kanje biang Arobi nago Nekanji bejave mweza hawu Onyo masonde mozie uga banam Ubomu holo muna maunde bai Simon wa chike lo mi hu no so webilom Simon wa chike lo mi hu ika na le south webili na mwe ba nye babulo nwe hegwe jina hawa mauna rego hotel ti hu okika Sunday wa mu siliva hegu kanje ba abia Tumang abon na muna bia mozo Wana mo chidozie wana heka omekutolo umos Chidozie nwalulu na ni balu huenu he Ochilie ma nwonye mwe nwele muso na kolobia ndai na etilegu Makana etiego megu na etile ndeba Oga be anyi na ndi oburu ha ka na ehudo ji babulu Udiri ka bo wana obale mu Kisi loke kohe moni golo keyboard wege Sunday Iha donya tuaja kanale mo bale mo wano honye chi hutele manu O bale mene harobe nago chejiri honi Ike tu na lu ake buchi honwa na mili hu ike tu di filom Kesho bale mo do manyi chaya menya bobo omotere wane mko emetele nindia O bale mo abia mo so kata nka na hwan abago molu ho mu kaneti ejiko imo wa kristo wa hazowa ikane na ndole odogun arobe nago ndone ke na lebili landlord na ndone omabang o weli vansi ka yonde banye ndi banye ni ibe na ku mana anwụhwa na anwụ Kobalibe maro dori biabunia mu okalo na simpu mpa akwụkwọ nya n'azụ ndị banye ndị na gbora wa na ewute hwenebe na ka metili egwu achọrọ m ka nkwa ọbala bụ